My name is Mary. Aha m bụ Onyemaechi. Aha m bụ. You put your name. I am from Anambra State. Abụ m onye Anambra. Abụ m onye Enugu. Abụ m onye. I live in Abuja. Ebi m na Abuja. Ebi m na Lagos. Ebi m na Enugu. I am -years old. Afọ m bụ 20. Afọ m bụ 30. 30. Afọ m bụ 40. 40. I am a teacher. Abụ m onye nkuzi. Abụ m nwa akwụkwọ. Thank you. Daalụ. Imeela.